Ekele dịrị gị eze eze ebe hụrụ m n'anya kwenye elu gị n'obe. Elode oh ekele dịrị gị eze eze ebe hụrụ m n'anya kwenye elu gị n'obe. Ekele dịrị gị eze eze ya ebe hụrụ m n'anya kwenye elu gị n'obe. Ekele dịrị gị eze eze ebe hụrụ m n'anya kwenye elu gị n'obe. Ekele dịrị gị onye chụrụ aja n'elu obe. Ọtụtụ dịrị gị isi mụrụ ọnwụ n'elu obe. Possible abazie n'ikpe amaghị m. Ọ bịara gị ụtarị ka ọ ga-asọ mmiri n'iru. Emere gị akaja ụwa bụrụ ka asọ mmiri. Ụfọdụ irubere isi wee ga nwuwe n'ihu. Onye ga-emere m ihe ọma ị na-emere m Chukwuma. Ọ bụ ya mere gị bụrụ ekele n'ebe obodo ihe ka ndị gị kire papa maka ekele mara maka na-eri oge niile. Ya bụrụ ya rie Chineke nna n'orurie ya. Ekele dịrị gị eze eze ebe hụrụ n'anya kwenye elu gị n'obe. Onye Chineke mere ihe ọma kelee eze. A sị na ekele dike na nke o mere ya emekwa ọzọ. Na so ibi. Bịanụka kelee elu Jehova onye bere onye kwọrọ m otu ndị olileanya m olileanya na ndị ebe ndị ọzọ dara mbakọ na-edu na ndụ. Ị gwọrọ m ọrịa mgbe m nọ n'ọrịa mgbe m na-eruju ihichara m anya ya ka m gị na-akpọ gị Jehova mee onye ọma. Yamano. Ya n'oge kelee elu Jehova onye bere onye kwọrọ m otu ndị olileanya m olileanya na ndị ebe ndị ọzọ dara mbakọ na-edu na ndụ. Ị gwọrọ m ọrịa mgbe m nọ n'ọrịa mgbe m na-eruju ihichara m anya ya ka m gị na-akpọ gị Jehova m Jehova ịbụ chi m ịbụ chi m ịbụ chi m ịbụ chi anya m ji ahụ ụzọ agada gbachiri ụzọ nwoke obiọma olileanya nke ndị nsọ ọkụ rere anya ma ihere gị ọkụ. Gịnị ka m ga-eji kọrọ gozoro gị aga m apịsị ala nye gị eze m. Ịbụ chi m ịbụ chi m ịbụ chi m ịbụ chi m ịbụ chi anya m ji ahụ chi m agada gbachiri ụzọ nwoke obiọma olileanya nke ndị nsọ ọkụ rere anya ma ihere gị ọkụ. Gịnị ka m ga-eji kọrọ gozoro gị aga m apịsị ala nye gị eze m. Ịbụ chi m. Oh, na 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 na. Chimo. Onye ọla ebule m. Ahịa nwụrụ ọkụ ma ihere gị ọkụ. Ahịa nwụrụ ọkụ ma ihere gị ọkụ. Ahịa nwụrụ ọkụ ma ihere gị ọkụ papa. Ọkwa gị bụ onye gara n'ala ma Amerika ọnwụwela. Ọkwa gị bụ onye tijiri mgborili si na nwụbirie. Ọkwa gị tiri tọlite tụli iwe ndị mụrụ onwe ebilie n'ọnwụ. Aga m abịsị ala nye gị eze m ịbụ chi m. You are higher than the highest. You are greater than the greatest. You are deeper than the deepest. Eze ebube papa ịbụ chi m ịbụ chi m ịbụ chi anya m ji ahụ ụzọ agada gbachiri ụzọ nwoke obiọma
olileanya nke ndị nsọ, ọkụrere anya ma ihere gị ọkụ, gịnị ka m ga-eji kpọla gozolo gị? Aga m abịsị ala nye gị eze m, ibu chimo, ibu chimo. Na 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 na. Hey, oh, hey, Papa, aga m abịsị ala nye gị eze m, ibu chimo. All the way to Calvary he went for me, he went for me, he went for us. All the way to Calvary he went for me, he died to set me free. Chineke dị mma o, ọnwụ anyị ji gbakọsị anyị too ya, n'ihi na ego dike na nke o mere ya eme ọzọ. Hallelujah. All the way to Calvary he went for me, he died to set me free. Hallelujah. All the way to Calvary he went for me, he went for you. Oh, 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 oh. He died to set me free. All the way to Calvary, Kokoromke, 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 Calvary, Kokoromke. He died to set me free. Kokoromke, Calvary, Kokoromke, Kokoromke. Okronge nwanne baroka Kokoromke Calvary Kokoromke ọnwụrụ ka nwere onwe onye ebere onye amamihe ka Chineke nwụọ. Yes sir, God bless you, God bless you, God bless you. That's so it is. Papa, ka Chineke bụ ọhụrụ ụwa n'anya, ọhụrụ gị n'anya, ọhụrụ gị n'anya, Jehova mbe ebube, ọhụrụ ụwa n'anya, ọhụrụ ụwa n'anya, ọhụrụ ebube, Jehova bụ ọdụ ya onye ebube. Ebube, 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 okosisi na-enye ndụ, ngalaba ji sụlọmọ, ahụrụ ahụrụ ndụmọ, o jiri aha mara m, oge mmanwụ na-etu onwe ya, obi n'ugwu uwe, Chineke na nke mgbochie, onye ji mmiri ya bụ ọrịa, olu m ekele gị papa, site n'ebi ebi, kekele m ga-agara gị, site n'okotuto m ga-agara gị, maka na ịdịghari gị tupu ịdịghari ede n'ubi ya anụwo, ekele mara mma ka ị na-eri, agụnụgụ ga-ekele ebube, onye ebere ebube, ebube, ebube. So ebube gị na-erugharị n'elu oke osimiri. Ebube gị mere nwanyị aga tụrụ ime nwa ọnwa papa ha. Ebube gị mere m onye ụwa ọma Chimo Chukwu Olisa ekele gị onye ọma. Onye ebere ebube, ebube, onye ọma na-eme ma
onye isi agha chukwu ndụmọdụ m omezi nwe ogbenele odume alọta na nrọ ejikwa ndị ya bamba isi atọ na mbamo ọgbakọ igwele aka kere ụwa ncha ya mma obinubu bịa m na-akpọ gị mmụọ na-eri mmụọ mmụọ na-eri mmụọ mmụọ na-eri mmụọ mmụọ na-eri mmụọ ebube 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 aga m esoro ndị mmụọ si na-enye gị ekele aga m esoro ndị eluigwe na-aja gị mma ya osimiri na-erugharị n'otuto gị nna ahịhịa bi n'ọhịa na-efufe ka na-enye gị ekele ụmụ mmadụ bi n'ụwa na-ebi ikpere na-aja gị mma a na-asị imela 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 aga m esoro ndị mmụọ ozi na-enye gị ekele shadadadadada o na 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 osimiri na-erugharị n'otuto gị nna ahịhịa bi n'ọhịa na-efufe ka na-enye gị ekele ụmụ mmadụ bi n'ụwa na-ebi ikpere na-aja gị mma eze m anasị imela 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 Chineke imela o imela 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 na-asị Chineke imela na-eto Chineke na-agụrụ ya egwu na-agbara ya egwu onye ukwu ka ọ bụ eze ndị eze ka ọ bụ agbakwa dịka izu agbagharịa ya maka ndụ o nyere gị maka ego o nyere gị maka ụmụ o nyere gị maka ọṅụ o nyere gị Chineke emeela Chineke gozie gị nwanne m ebe isi wepụta Chineke ga-enye gị na mmadụ na-eto Chineke eme ọha ọzọ anyị nwere ime ọwụ ike ya na-akpụ ya aka maka ọnụ ugwu ka ọ bụ onye na-ekwu okwu na Jerusalem ọbịa na Kapanọm mezue imena imena o Chineke imela imena imena o imela imela Chineke na-ekele ụmụ na-enye gị enweghị ọha ọzọ anyị nwere anyị ji akwụ gị ụgwọ ọma niile iji emela anyị ọnwụ anyị ji gbakọ ọsọ anyị too oge anyị chaa gị mma imela o imela o imela Chinwere obiọma imela o imela o imela o imela Chinwere obiọma imela o imela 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 o Dede ọnwụ egwu Mommy, God bless you. Eze ebube Chukwu m imela ije ebube dị ngozi Chinedu ịnọdụ ya Blessed Sylvester na-ekele Chineke n'ihi na o meela aka mara mma aka ga-akụ egwu mara mma aka ga-agbara gị Chineke n'olulu gị ndị nyere nwa ha abịawo ndị nyere ego ha abịawo a na-asị gị narịbe ekele onye na-enweghị ego abịawo n'iru gị kọrọ gị mama papa n'ihi ihe mere n'ime ndụ ya Chimena imena nna m Chinwere obiọma imena God bless you Mba God bless you imena Chinwere obiọma imena
Chinwere obiọma imela Ịbụ zọpụta m na ụlọ elu. Ịbụ onyinye aka nke m na mgbe mkpa. Ekwensu na-ebu agha ya n'efu. Anọ m n'aka onye ka ike. ọkpụchi jejere ekwensu bụ ka agha ya n'efu n'ihi na anyị nọ n'aka onye ka ya ike. Anyị nọ n'aka nda Chineke, nda Jizọs anyị ejikwa na-efe oshikwa n'ike, enwekwara nwatakịrị ọnwụ. Chineke anyị shiri ike niile. Ala m amara Chineke, ala m ebere Chineke, ala m ịhụnanya ya, ala m obiọma o nwere n'ebe anyị na, ala m obiọma iko ya, ala m udo nke o nyere anyị. Elee ebe anyị na ịnọ na taa, nwanne m nwoke, jikwada ajụ onwe gị ajụjụ ahụ. Nwanne m nwaanyị, ichekwala ya shi ndụ anyị resa ashịla anyị jiri azụla ya azụ. Ọ na taa na anyị aga na anọ na ya, nọ na ndị kpala ego azụrụla anyị ya, nara anyị ya. Ifuru nde gị ire ndụ nwo maka ihe isi ike, nde ga-akpọfa mmadụ ibe nwa kpụọ ya ka ree ndụ ya, anara gị ndụ gị ga-agbọrọ ozu ya ụka onye ahụ. Otu Chineke emehụ ya kpa ahụ, ọsa ya ji ndụ ọnwụ na ndụ ahụ nọ n'aka ya. Ya sa ya ahụwa ojiji jide mma, onye ọwanyere ahụwa onye ga-eri ya, wee gaghị ga-eriri ma onye o nyere ndụ onye ga-ebi ndụ ele ụwa. Chineke n'ime ihe niile ndị ya na-abịa elee ihe ọcha anyị meela ya, na anyị hụ na-eto ya otuto na-aja ya mma, ahụghị ya ha eji eri, ahari ụgba ya ha akpa, ahari ji ya ha eri, ahari ede eri, gị nyebekwado ya ego ya ha ga-iweni. N'ihi na he niile ndị ahụ aya mechara ya, aya ọ bara ụba n'ime ya, n'ime ụyọ ya, ime ubi ya. He niile ndị ahụ aya kechara ya nye anyị sha anyị riri ma. Ị na gị were ihe mmanụ nyere gị nyefu gị, ọ wee ekwensu onye eje nye mmanụ he ya bịbịa nanahụ ya ahụ. Bụ Chineke chikwa odo he m chọrọ aka nnọwụ naanị too m otuto, fee m ofufe, shime ala obi gị, ma kpasa mgbu Chineke kere gịnị, makpasa mgbu Chineke kere gịnị, angị makpasa mgbu Chineke kere gị ga-ewefụta obi gị, too m otuto. Akwụkwọ nsọ abịabịachi, let everything that has breath praise the Lord. Ka ihe niile na-eku ume too Chineke. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, ọtụtụ okwu anọghị n'ụka mgbede ha ewu he naanị Chineke chọrọ anyị aka ịnọ na-eto ya mma niile, n'ihi na asị eto dike na nke o mere ya eme ọzọ mestra nene na mere anyị ga-eji anyị aga inye Chineke ha oji eri, ha na-eji akpa ya obiọma, ha na-eji eme ya. Gị too Chineke, they say praise means to greatly value God. Gị too Chineke ya amatachi iji ya kpọrọ ohe, iji ya kpọrọ oke he kamarachi ewetuola ya, ị na-ahụ na erela ndụ. Ga-etoo Chineke, bụkuola ya abụ, ga-etoo ya, tụọ ya aha dike na dimkpa n'agha, alanga na-ata agbụ, olori ihe lori ihe lori ihe lori ehi, ga-agụọ na ya avụ, ga-eweli olu gị. Amama amasị amasị, amama amasị amasị, amama amasị amasị, eze Jizọs onye mmeri. Ịbụ amama amasị amasị, onye si mụ gaba n'ụja kpọla m nna m, nda iwe amama macha macha, nda anyị Jizọs onye mmeri. Ngwanụ kpọma nda Jizọs onye mmeri ya, nda anyị Jizọs onye mmeri, nda anyị Jizọs iwe onye mmeri ya, nda anyị Jizọs onye mmeri. Ga-abịabịa mee ya, ya amatachi ayawa onye ji ndụ ga ya eji echekwa gị. Ewetuola ya, ụmụ ụwa na narala gị iyi, ga-akpọ ya agụ na-eche mba, agụ na-eche mba mo, agụ na-eche mbe chewe Igbo niile, ee ya onye mmeri. Agụ na-eche mba, agụ na-eche mba, agụ na-eche mba mo, lekwa na agụ na-eche mbe chewe ụmụnne m, ee ya
onye mmeri. Mgbe oge chi ruru, ọ ga-adị ka ọlụ ebube, maka na akwa mgbochi ga-etiwa, ugo nke anyị ga-achake. N'ọnọdụ ọbụla, ọ ga-adị ka ọlụ ebube, maka na ndị na-amaghị ga-amarakwanụ na chi anyị na-efe bụ onye mmeri o. Agụ na-eche mba, agụ na-eche mba, agụ na-eche mba mo, lekwa na agụ na-eche mbe chewe Igbo niile ke ya onye mmeri n'agha. Gaa gwa ya shi enwe ebe ọzọ ị nwere ịba, enwe ebe ọzọ ị nwere ahụhụ naanị ya. Ka ịbụ ebe mgbaba m n'ebe wusi ike m n'ocheeze gị, ka m bụrụ ikpere. Obi m nọ na ntị ịwa, anya mmiri gbara m dịka m n'ahụ. Ịma mma Jehova dịka m n'ahụ, dịka m n'ahụ. Ịma mma Chineke dịka m n'ahụ, dịka m n'ahụ. Ịma mma Chineke dịka m n'ahụ. Ịma mma Chineke, gagwa ya, you are the living God, oh. Is there no one like you? I say you are the living God, oh. Is there no one like you? Ekwueme, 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 ekwueme. You are the living God, oh. Is there no one like you? Ị karịrị ha ise n'ebo Chineke, karịrị ha ise n'ebo. Ị karịrị ha iche n'ebo Chineke, mi karịrị ha iche n'ebo. Chimu ịdị ebube, ị mara mma o, ị karịrị ha ise n'ebo. Jehova m ịdị omimi, Jehova m ị mara mma ị karịrị ha ise n'ebo. Chineke m ịdị ebube, Chineke m ị mara mma, nna m ị karịrị ha ise n'ebo. Ị karịrị ha icheshi iwu ndị a, ị karịrị ha nye ejetu gị. Ị karịrị na ha ị na-akpọ gị, onye ukwu na ọgbagha, ị karịrị ha ị na-akpọ gị. Chineke m ịdị ebube, Chineke m ị mara mma, ị karịrị ha iche n'ebo. Ịdị ebube, ị mara mma, ị karịrị ha iche n'ebo. Ndị a m ịdị ebube, ndị a m ị mara mma, ị karịrị ha iche n'ebo. Ịdị ebube, ị mara mma, ị karịrị ha iche n'ebo. Kwuo n'ozuo, kwuo n'ozuo, kwuo n'ozuo, ka ebili mmiri wee dere du. Gị kwuo n'ozuo, kwuo n'ozuo, kwuo n'ozuo, ka ebili mmiri wee dere du. Ịdị mma, ịdị ukwuu, o Chineke, ịdị mma, ịdị ukwuu, mma gị zuru oke. Ịdị mma, ịdị ukwuu, o Chineke, ịdị mma, ịdị ukwuu, mma gị zuru oke. Ịdị mma, aṅụrụ aṅụrụ ndụle, o Chineke. Ịdị mma, echeta obi esi ike, dadi m, mma gị zuru oke. Ịdị mma, ịdị ukwuu, o Chineke. Ịdị mma, ịdị ukwuu, mma gị zuru oke. Agbanwe agbanwe, agbanwe agbanwe, nna m ịbụ na agbanwe agbanwe, ịbụkwa agbanwe agbanwe. Onye si m gaba n'ikpe amaghị m, ịbụ na agbanwe agbanwe, o Chimo, agbanwe agbanwe, agbanwe agbanwe, ga-akpọ ya.
Unchangeable God, unchangeable God, unchangeable God, unchangeable God, unchangeable God, Jesus, unchangeable God, unchangeable God, unchangeable God, unchangeable God, unchangeable God, unchangeable God, Jesus, reliable God, reliable God, reliable God. Reliable God, reliable God, reliable God. Amam ị ga-eme ka obi dị m mma o. Amam na ị ga-eme o, ị ga-emekwa ka obi dị m mma. Chineke m amam na ị ga-eme ka obi dị m mma. Amam na ị ga-eme o, ị ga-eme ka obi dị m mma. Ga-eto Chineke amatashi ewo onye na-ama eji emere nahe ọ hụrụ m n'anya ọ marakwa nnashi amewu ihe niile amewu mbido na ọgwụgwụ chi ewetuo me nnọọ enwe ihe ọwụla ọchịkpara ga-ahụ Chineke anafu obi mee na gị ha ahụ ịchọga n'ihi na chi eto dike na nke o mere ya emekwa ọzọ. So nwanne m nwaanyị ebe na bọọlụ nọ n'oge niile na mgbe niile wefụta oge gị wefụta ohere gị shie ala obi gị too nda Chineke n'ihi na o kwesịrị ekwesị ohe ndị Katọlik ji kwuo chi o kwesịrị ekwesị bụrụ ihe ziri ezi n'azụ ndụ na anyị ga na-enye Chukwu dị nwanne anyị ekele oge niile na mgbe niile si tụwa niile ekwe amen nene na ga-egbochi gị ikele Chineke nene na ga-egbochi gị ikele Chineke. Elee ihe Chineke ji mejọ anyị ihe Chineke ji ile anyị iwe ya shi ya enye mmadụ inspiration onye ahụ agụ egwu ya shi ọ bụ ndụ m nyere gị ọ bụ akụ m nyere gị ọ bụ ụmụ m nyere gị ọ bụ ọnwụ m nyere gị ọ bụ ihe niile m nyere gị iji ebi ndụ n'ime ụwa ọ bụ ya ka m ji mejọ gị nwa mmadụ ọ bụ ndụ m nyere gị ọ bụ akụ m nyere gị ọ bụ ụmụ m nyere gị ọ bụ ego m nyere gị ọ bụ ihe niile m nyere gị iji ebi ndụ n'ime ụwa ma jụọ ọwụ ya ka m ji mejọ gị. Chineke si ele ihe o ji mejọ gị iji deprive ga ya of right ya iji deprive ga ya of ha ojiri iji agbamaga ya ọnụ o mere gị nene o mere ha ọjọọ ka gị ọha ọchị m jụọ gị imere iji lenye na ya ugwurule Chineke mee na gị ihe ga-acha nara glori ya ọ chọrọ mma ya mee na gị ihe ga-akọla ya ndị mmanụ kọọla ya ụmụnne gị n'ihi na akụkọ ya nwa toto ọfụ nwanụ ya akọọla ibe ya ebe echi enter his gate with thanksgiving and his court with praise give thanks to him and praise his name. Psalm 109 verse 4 Psalm 100 verse 4 wee bekwuru ha ahụ I will enter his presence singing hallelujah. Man, I will enter his gate with thanksgiving in my heart. I will enter his court with praise. I will say, this is the day that the Lord has made. I will rejoice, for he has made me glad. He has made me glad. He has made me glad. I am so glad. I will rejoice, for he has made me glad. He has made me glad. I am so glad. I will rejoice, for he has made me glad. Psalm 63, verse 3 to 4. Oshi, because your love is better than life, my lips will glorify you. Maka na ịhụnanya gị dị mma kara ndụ. Igbirigbe ọnụ m ga na-ebuli gị elu. I will praise you as long as I live. Aga m na-eto gị nga ahụ mkpa ahụ ndụ m shiri ogologo ndụ m shiri elu ụwa ọkpa m ga na-eshi eto gị and in your name I will lift up n'aha gị ka m ga-achili aka elu. N'aha gị ka m ga-achili aka elu. Osimiri na-erugharị n'otuto gị na ahịhịa bi n'ọhịa na-efufe aka na-enye gị ekele. Ụmụ mmadụ
bi n'ụwa na-ebi ikpeze m o, a na-asị imena imena imena. Aga m esoro ndị mmụọ ozi na-enye gị ekele, aga m esoro ndị mmụọ ozi na-aja gị mma. Osimiri na-erugharị n'otuto gị nna m o, ahịhịa bi n'ọhịa na-efe ikpere na-enye gị ekele, a na-efufe aka na-enye gị ekele. Ụmụ mmadụ bi n'ụwa na-ebi ikpere na-aja gị mma eze m o, anyị na-asị imena imena imena. Give thanks to the Lord, for he is good, his love endures forever. Psalm 107 verse 1. Ọ sị gị na-enye Chineke ekele, na-enye Chineke ekele maka na ọ dị mma, ọ dịla anyị mma, maka na ịhụnanya ya na-adịgide, ịhụnanya ya n'ebe anyị nọ na-adịgide. Achịla ịhụnanya ya nọhụ n'ebe anyị nọ, ọ na anyị anwụcha na kemma. So ọhụ o jere mkpa ịnọ na-ekele Chineke, ịnọ na-eto Chineke n'ihi na o mere anyị ihe ọma, ọ rịla anyị mma, o nyere anyị nchekwa, o nyere anyị nchedo, o nyere anyị ụmụre mma. Ka anyị kelee Chineke sị ya o meena, onye eze ka ọwụ, o meena. Kụnyenụ ka je kelee eze, kasị onye amara na omega gagaga. Ndị kwu na ndị sọbakọta na ka anyị kelee onye ọla ewe maka na etodike na nke o mere obe ọzọ. Etodike na nke o mere obe ọzọ. Achara dị eto. Unu sọrọ omena ya bịanụ ka enye ya ekele, sị ya na o mere anyị ihe ọma. Ka enye ya ekele, sị ya na o mere anyị ihe ọma. Bịanụ ka enye ya ekele maka na o mere anyị ihe ọma. Onye ọla ebube imena, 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 onye ọla ebube imena. So beautiful. God, you are wonderful. You are so wonderful, you're so beautiful, Lord. So excellent. Oh Lord, you are wonderful. Hey. You are more beautiful than diamond, more costly than gold, more precious than silver, more precious. Hey. There is nothing on earth supposed to ask you than the earth. No, God, we do. Hey. Hey. God is wonderful, he is good. The steadfastness of the Lord never ceases. His mercies never come to an end. They are new every morning, new every morning. Great is thy faithfulness, O Lord. Great is thy faithfulness. The steadfastness
of the Most High never ceases. His mercies never come to an end. They are new every morning, new every morning. Great is thy faithfulness, O Lord. Great is thy faithfulness. The steadfastness of the Lord, it never ceases. Ọ na-adịgide oge niile na mgbe niile. Messiah's blessings are mine in the morning. Messiah's blessings are mine at noon. I am blessed. You are blessed. We are blessed. Messiah's blessings are mine in the morning. Messiah's blessings are mine at noon. I am blessed. You are blessed. We are blessed. The man no na-ekwu Abraham's blessing, Abraham's blessing. Onye nyekwa na Abraham blessings. Abraham blessings are mine. Abraham blessings are mine. I am blessed in the morning. I am blessed in the evening. Abraham's blessings are mine. Ịtapụrụga from Abraham's blessing. Onye nyekwa na Abraham blessing ya onye ya wu Messiah, ya wu nda Chineke, ya ọpara ya wu Jesus Christ. Anyị onye na Abraham blessing. Anyị na-akpụga Abraham na-akpụga olo asị akwa mgbochi ekewala. We can now go straight to God and collect our own directly from source. So ele ihe anyị nakwa nama Abraham nwa blessing ike amakile ya ọha m jisi Messiah's blessing keshi aka Chineke ọwuke ụka anyị. So sonome na bụ Messiah's blessings are mine in the morning. Messiah's blessings are mine at noon. I am blessed. You are blessed. We are blessed. Messiah's blessings are mine in the morning. Messiah's blessings are mine at noon. I am blessed. We are blessed. We are blessed. Blessed is the man that walketh not in the counsel of the ungodly, nor seated in the seat of the scoffers, but he meditates in the words of the Lord day and night. I am blessed, you are blessed, we are blessed. Blessed is the man that walketh not in the counsel of the ungodly, nor seated in the seat of the scoffers, but he meditates in the words of the Lord day and night. I am blessed, you are blessed, we are blessed. If you know you are blessed, say, I am blessed. I am blessed, I am blessed. You are blessed, you are blessed. I am blessed, I am blessed. You are blessed, you are blessed. Messiah's blessings are mine in the morning. Messiah's blessings are mine at noon. Agọziela gị, agọziela mụ, agọziela anyị. Ikwerekwe, shagọziela mụ, shagọziela gị, shagọziela anyị o. Ikwerekwe, nda agọziela anyị, nda agọziela gị, ọ gọziela anyị o. EKIKB, receive it in Jesus' name. Receive it, receive it. Actually, by faith, we shall move mountains, and there is nothing that is too hard for the Lord to do. Those contacts that you are looking for, I pray that the Lord will give you all you desire. All your good heart desires, let the Lord grant it unto you. For he said to us, ask and you shall receive, knock and you shall get it. As you have said it today, let the Lord do it for you. Declare it unto yourself that it is well, that it has happened already. Jema ụja akpọkwala gị nda Chineke anyị enwe ihe kọrọ ya ị na ha ọbụla ịchọga ọnọcha nga ya mepekwa n'ọnụ na anya hụ mana gị na-anakwa ya ka a na-enyekwa ya ekele ọkpụ osha
ụmụnne Chineke iji chọọ ome mma, anyị agaala n'agba nke mbụ. Anyị enyela Chineke ekele, anyị enyekwala ya otuto. Aka ugbula aka na ọ na-awụ oge akụkọ otuto, oge anyị ga-akọwapụta ihe Chineke imeela anyị. Enwe nnọọ ọba Chineke si mee na gị ihe ọma, enwekwanụ ihe ị chọrọ ikele Chineke maka ya. Kwupụta ya ka ụmụnne anyị, ka onye ọbụla nụrụ, ka anyị soro gị ṅụrịa ọṅụ, kelekwanụ Chineke na isi gị, n'ihi na Chineke si gị mee na gị ihe. Gị hụfụa etiti ọha na eze, bịa kaala ọha na eze si nda Chineke na-arịala mee mma. Lee ihe o mee na m, lee ihe o mee na me. Gị kọwafụkwanụ ya kpa ahụ Chineke emerụbụọ ka ukwu, ya emerụbụọ ka ndị ahụ isokwanụ n'ime ya, isokwanụ gị kelee Chineke kenwo eruokwanụ nwa aka. Nwa amarakwasị onye ka oge ya erula, o nwere ike echile na ga-ewu oge ga-eme obi eshie nwe ike. Ọhụ o ji arị mma ikwufu ahịa Chineke ime na what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. Oh, come and see what the Lord has done for me. If He tried to be mad, I will come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. If He tried to be mad, I will really pay. Come and see what the Lord has done. I will really pay. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. If He's meant to be mad, I will really pay. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. If He's meant to be mad, I will really pay. If He's meant to be mad, I will really pay. Ị ga-akwụ ụgwọ ya. If He's meant to be mad, I will surely pay. Just not sorry, you have done it again. Onye mmemme. I did impossible, you have done it again. Onye mmemme. Our Father, oh, you have done it again. Onye mmemme. If He's meant to be mad, I will really pay.
Orima Anahunaya, come and see what the Lord has done for me. Anya bana oge akụkọ otuto akụkọ ọgbụgba ama testimony testimony ị ga-ashia testimony Chineke ha nwa ahụ Chineke ime na gị gị chọọ ịkpọ m akpọ ọ ga-amasị m ma ụfọdụ n'ime nnọkpọ m enweghị ọ ga-ewe gị ọkwa ngọzi ka ọ ga-enye gị immediately Chineke agọzie gị so kpọọ m n'akara 08068883613 ka ma gị kwuo gị ka ị na-akpọ m gị kọcha akụkọ otuto gị ga-ahọrọ site n'akara aka mbụ ruo n'akara aka 30 from 1 to 30 gị chuzuo 1 gị chuzuo ma gwa gị nkwa Chineke ikwere gị what God is promising you today. So Okpa Oshijejere, you choose from 1 to 30. I'll tell you. Choose from 1 to 30. I'll tell you. Is connected successfully. Choose from 1 to 30. I'll tell you about God's promises. Nkwa Chineke ikwegage sana. So Okpa Oshare, you can still write it on the comment section. I'll read out any number you choose for you. For yourself, I'll read out it for you. Then from 1 to 30, choose. You can still call me on 0806 888 3613. God bless you. The Bluetooth device is ready to pair. The Bluetooth device is connected successfully. If it were to be known, I would really be. Orima ka anyị gakwanụ n'ihu ka anyị na-aga. Oge akụkọ ọgbụgba ama onye ndị kpọ onye nọ nga. Hello, good morning. Bọlachi ebe ahụ ị nọ. Emanuela from Italy, Venice. Oh, Emanuela from Italy, Venice. Ekpere taa. Happy Sunday to you. The same to you. Anyị rekwa mma. We thank God for everything. Oh, okay. Emanuela ụkwado onye ole. Chineke. Otu siri duo anyị agbata mkpe my mom nwụrụ last year gbagidekwa ya ruo taa ka anyị na-aga ụmụnne m na Italy but ụmụnne m gara chọọchị iyipụ akwa mkpe our mom today. Ekele gị Chineke otu siri duo anyị niile ma ndị chi ebe chi ha anyị alụtacha n'udo onwe onye ọbụla chọrọ achọ atụrụ anyị emechaa memorial service ya gbata mkpe wonye anyị gbara na-atụkwa Chineke nna ka mkpụrụ my mom na my dad izu ike na ndokwa ka ha na Chineke na-echekwe n'anyị na-agba anyị ume nyekwe n'anyị obi nkasi obi iji eme ebe o duru anyị erume wonye yipụ akwa mkpe nweghị ma mụ ama ụmụnne m onweghị onye ọbụla anyị tụrụ anyị asị m ka ụmụnne m unu nyere m aka si Chineke ekele na nsọpụrụ mbuli elu hallelujah all glory be unto his name. Amen. Mama dịrịgo Chineke, mama dịrịgo onye ọma. Ụmụnne m anyị soro nwanne anyị Emanuela kelee Chineke onye mere nwa eje gbatụcha mkpe mmanwụ n'ime otu afọ ahụ nwụ nọkwa na enweghị onye ọbụla achọrọ achọ n'ihi na ụfọdụ tupu agbatuo mkpe mmanụ ga-ahụ mmanụ ọzọ anwụ ha n'elu ya mana Chineke ekweghị chiorela nwụkpa ha anyị chi Chineke ya naracha ekele niile n'aha Jizọs. Orima Chineke ga-agakwa n'ihu na-arụ ọrụ ọma ya ngwa site n'akara aka mbụ ruo n'akara aka 30 họrọ otu akara ka anyị mara okwu Chineke na-ekwu nkwa ọ na-ekwe gị taa. Number 9. Okay, akara aka 9. Yes. Orima imena akara aka 9 o si na akwụkwọ abụọma isi nke 3 amaokwu nke 4 ebe ahụ na-asị
Though I walk through the valley of the shadow of death, I will fear no evil, for you are with me. Your rod and your staff, they comfort me. Ya na-ekwu n'asụsụ Igbo sị, ya rubekwadị na m na-aga ije na ndagwurugwu ọnwụ nke onyinyo ọnwụ, agaghị m akpụ ụjọ ha ọjọọ ọbụla, maka na ịnọnye na m, mkpalaka gị na ndele gị ọ na-akasị m obi. Anyị na-achịkpa Chineke ji kwe gị nkwashi anyị ahụ ga-anọnye na gị soja la gị ka ya jikwakpa ahụrị na ndụ gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ndewo ndewo, ya rịla gị mma. Emmanuel shi itili bụ ndewo ndewo, onye nwe m goziere m gị nọnyekwara gị nọ nna m. Thank you very much. Amen. Ndewo. Hello. Ị bọọla ebe ahụ ị nọ? Yes, Owerri King, Owerri Star, ekele dịrị gị n'ihe ị na-eme. Asị m ya rịla gị mma. Aha gị na ebe isi akpọga anyị? Aha m bụ Jim Ibe. Gil Ibe. Jim. Okay, Jim. You are welcome, sir. Yeah, ana m ịsọpụga ihe ị na-eme mbọchị ụka niile. Imena, imena. Ihe na-atọ m ụtọ n'ihe gbasara gị wụ okwu ala Igbo anyị na-atụ. Awụ m onye Mbaise, awụ m onye Enyi Ogwu. Okay, Enyi Ogwugwu. Ndị nwe afọ Enyi Ogwugwu. Ndị nwe afọ Enyi Ogwugwu. Ndewo. Ndị ọ sara ka m si afụ. Okay, ndewo. Thank you. Aga m asị Chukwu gọzie gị, gbaa gị ume n'ihe ị na-eme. Amen. Oge echiche ị ga-eji wee mee gịnị na-erute ụmụ anyị ha nakwa anyị ma na onwe anyị wụ nna. Amen. Chukwu gbaa gị ume. Amen. Ya na ihe gbasara ihe Chukwu na-eme, nwanne m mụta agaghị akọwata ihe Chukwu na-eme. Ọ wụ eziokwu. Na anyị dị ndụ tata wụ na Chukwu mere ka anyị dị ndụ. O nwere ndị kasị anyị mma ihe dịka wiki gara aga na-anọrụ ha ọtụtụ, anyị nwa anọ motụtụ. So biko ana m ekwupụta na Chukwu nna mere ka m dị ndụ tata n'ihi na ọwụọ na m gbasara Biafra, n'ihi na oge a lụrụ agha Biafra, my brother, eso m na ndị asọpụta ojiri jipụta Chukwu because of ọrịa bịara that time. So mana Chukwu mme ọkụ mgbe nne m nne chi ọnwụ si na ya agaghị atụtụ na ya ga-esi even my father mụrụ mme achụpụ my mother because of ụmụ nwute nke ọzọ ka ndụ nke m nwa hapụ iwere ndụ ha. Mana emechara m igbe ndụ tupu wụrụ onye na-ekwu okwu. So nke a ihe m na-anaghị echefu na ndụ m ihe Chukwu mere m. Aga m ayọ ka unu nwa soro m ṅụrịa ihe gbasara ọgụ Biafra. Anyị ekelela Chineke n'isi gị. Ọrụ ihe ize mmanụ ịlọ agha Biafra, nwụọ ọrịa nwoke onye rịama ya kpụfuo ya, mana Chineke emekwa ebere anagide ya. Nne ya ji nne ya rụọ na ya ọrụ ebube, nne ya apịpịgide apịfụ aya mmanụ akwụgbulaka anya na nọ ala bekee. Ọwa aka ọrụ nda Chineke ya ọrụ mmanụ ọ ga-enwe isi, n'ihi na asị mmanụ jụchara gị, Chineke ga-anabata gị mee gị eze chi ebe ikpofu ahịhịa bulie mmanụ elu. Ọwụ akụkọ Jim nwanne anyị nwoke. Jim, anyị si Chineke rụrụ uke na ndụ gị, ya ọrụ ya gama n'ihu, ya mekwala anyị ya mekwala ya ndị ọzọ n'aha Chineke inwe anyị. Nkwa Chukwu kwere họrọ otu akara ka anyị mara nkwa Chineke ikwega gị taa. Akara nke 7. Ọrị mma Maazị Jim, akara nke 7 si na akwụkwọ Abụọma 121 site n'amaokwu nke 5 ruo n'amaokwu nke 6. Ya na-ekwuchi, the Lord is your keeper, the Lord is your shade at your right hand. The sun shall not strike you by day, nor the moon by night. How? Hallelujah.
ebe ahụ na-asị Chineke udo gị ya wụ onye nchekwa gị si anya hụkwa onye ji ekpuchigide gị o ji eji aka nri ya na-ekpuchigide gị ọ sị anyanwụ ga-achagbu gị n'ehihie ọwụkwa na anwụ ọnwa agakwa na-agbagbu gị n'anyasụ. Chineke ekwela gị nkwa saya hụ ga na-echedo gị na-ekpuchigide gị na-aga n'ihu kpọchikwuo ya na ndụ gị anyị chịkwa ya jikpa ahụ ree na-agakwa n'ihu n'aha Jizọs Kraịst iwe onye nwe anyị. Ndewo nwanne m ime na chi kpọrọ anyị. Ndewo. Chineke na-arụ evu olivu. Come and see what the Lord has done for me. If it were to be man, I would surely fail. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. If it were to be man, I would really fail. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. If it were to be man, I would surely pay. I will really pay. Come and see what the Lord has done. I will really pay. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. If it were to be man, I would really pay. Come and see what the Lord has done. Arịmma ọkwa oge otito na abụ ke nwanne gị nwoke Maazị Uchehara Prince Chima the counselor eji ewetala gị ugbulaka anyị etoola Chineke fee ya ofufe anyị nọ ugbulaka na-awụ ịkọwafụra mmeso ọma Chineke ebe anyị nọ ịkọ akụkọ ọgba ama anyị testimony anyị nakwa ịhọrọ akara nke ga-ekwufụta ihe Chineke ikwuga n'isi anyị nkwa Chineke ikwere anyị ya God's promises upon our lives. So ya wụ ị ga-ahọrọ site n'akara nke mbụ ruo n'akara nke 30 from 1 to 30 mana ahọrọla 9 họrọ 7 Agụọnya Robinson chimnyekwana ya 19 ka anyị ga-anọ n'ihu. Ị ga-akwụ nne ya dị ma ọ gaghị ezuru ya Chineke ọgala anyị riri Arịma Maazị Agụọnya Robinson isi m nye gị akara nke 19 akara nke 19 si n'akwụkwọ ndị Efesọs isi nke 4 amaokwu nke 32 ya na-ekwu be kind to one another, tender-hearted, forgiving one another as God in Christ forgave you. Ọchịgị gị hụ nwee obi ọma nyere na ndị ọzọ nyere na mmanụ na ibe gị chigi hụ nwee obi ịdị umeala tender-hearted obi enwe awụhụ obi nkume chigi na-agbaghara onye ọwụla na-agbagharala n'onwe nno as God in Christ forgave you. Chikpa ahụ Chineke na-esila agbagharala gị ka ịhụ gbagharakwala ndị ọzọ ịmara na chi Chineke dị gbagharala ndị ọzọ obi gị eyere oyi and ọwụ obi sarịsarị obi yori ọwụ ebe ahụ ka Chineke eji abata bịa biri and ya bịa biri n'ime obi sarịsarị ahụ n'ime obi yoro iri ahụ he niile agabana gị n'ihi na ebe udo nọ ebe ịhụnanya nọ ọwụ ebe ahụ ka ọganihu eji aga ebe ekwuru ebe anya ukwu nọ ebe obi nkume nọ progress a na-abịa ebe ahụ so enwe onye meghere gị Chineke na-agwa gị na-asị gị gbaghara ya ọwụ ngọzi immediately. Ndewo I will really pay. You gave your life that we all might live. Onye mmemme. You gave us joy. Good health. You gave us peace. You did all things. If it were to be man, I will surely pay. We will surely pay. Ị ga-akwụ ụgwọ ya. I will really pay.
ga-akwụkata ụgwọ n'elu ụwa ara agbama gị. Ara agbama gị Chineke ejila anana anyị ego, enweghị o ji achaji anyị, ngọzi ya niile o ji enye anyị wu free of charge. Free of charge ka Chineke eji emere anyị ihe niile. Pinky darling, isi m nye gị akara nke 7 ya wụ nọmba 7. Ọ dị mma, akara nke 7. Ele nkwa Chineke ị na-ekwe gị taa. Nkwa Chineke kwere gị si n'akwụkwọ Abụ Ọma isi nke mbụ. Enwe coincidence nga ọ dị mma ka anyị fixie ya sacha. Ọrịa mma oke Pinky darling, ihe mere wu onye kpọrọ akpọ. Enwere na onye werela akara ke 7 ahụ. Enwere na onye abụọ, onye ka abụọ kpọrọ anyị. O werela akara ke 7. Pinky darling, chọọ ọzọ họrọ. Ọrịa mma Chidimma Okoro, isi nye gị akara ke 5. Akara ke 5 shikwanụ n'akwụkwọ. Akara ke 5 si n'akwụkwọ Abụ Ọma kwa. Akara ke 5 si n'akwụkwọ Abụ Ọma 121 amaokwu nke 3. Ọ sị, he will not allow your foot to be moved. He who keeps you will not slumber. Behold, he who keeps Israel shall neither slumber nor sleep. Chidimma Okoro, Chineke na-agwa gị sị, ọ gaghị ekwe ka akpafu gị n'ọnọdụ gị, ọ gaghị ekwe ka ụkwụ gbochapụ gị, ọ gaghị ekwe ka onye ọbụla wetuo gị ebe ị kwesịrị ịnọ na-eme ọfụma, n'ihi na ọ sị ya wụ onye na-echebe gị, ya wụ Chineke ị na-echebe gị. So ojila arahụ n'ụra. Shi gị lekwa onye ahụ eji echema Israel, agịwụkwanụ Israel aha aka ga shi he neither sleeps nor slumber. Chineke ekwela gị nkwa shi ebe ahụ ị nọ, ọ ga-anọchi ebe ahụ ike. Ị ga ọ ga-ewezuga gị na ọnọdụ gị. Ebe ahụ ị nọ, ha ga na-arịla gị mma. Enwe echiche ndị iro chega iwetu gị ka ị ga-adịrị. Ndewo. I am walking in dominion. Walking in dominion. I am walking in dominion. I am walking in dominion. I am walking in dominion. Walking in dominion. I am walking in dominion. Walking in dominion. I am walking in dominion. When you talking authority. I am walking in dominion. Walking in dominion. I am walking in dominion. I am walking in dominion. Tochukwu Amechi iwerela akara nke 2. Akara nke 2 si n'akwụkwọ Ilu isi nke 3 amaokwu nke 9 ruo na nke 10. Ọ sị, honor the Lord with your possessions and with the first fruits of all your increase, so your barns will be filled with plenty and your vat will overflow with new wine. Chineke na-asị gị hụ were ihe niile ị nwere, mkpụrụ nke mbụ isi na ihe ị nwere, gị hụ were ya. Ọ sị gị hụ were ihe niile ị nwere ji kelee Chineke. Chi ayahụ ga-eme ka ọba gị, ka ubi gị, ka ihe niile nọ n'ime ya bawanye ụba, ka o juo eju. Ya oginye Chineke, gị were ihe ị nwere ji kwanyela Chineke ugwu, gị were ihe ị nwere nye Chineke. Ọ ga-eme mkpụrụ shiga ahụ, ihe niile iji eme agala gị. VAT ahụ nọ nga value added ihe ọ ga-eme akaụntụ gị, your bank alert na gbagam, your checking no go bounce, your bank alert na gbagam. Ọhe Chineke ịgwaga gị nga o kwega gị nkwa. Naanị ihe ọgwụkwa na gị mee na gị hụ were ihe ị nwere, your possessions, gị nwere ihe ị nwere jekwela ya
ugwu gị meghana ya gaa n'ahụ Chineke mee ihe niile ịchọga abala gị ụba. Anyị chekpa ahụ Chineke isi mee ọchị new wine ọchị and your vat will overflow with new wine. Mmiri ọhụrụ ya uhere mmụọ ọhụrụ. Ị ga na-echenji moto no, ị ga na-arụ ụlọ ọhụrụ. Ị gakwa na-anọ na-elive on past glory. Ha ọhụrụ ị ga na-abata n'ime ndụ gị. Gba Chineke chikwuo ya nwa Amaechi ashịmbịa jikpa ahụrị n'aha Jizọs. Oge merulo mbuli elu merula ọ Chineke ga-eme ya oge nke gị erula oge gị eruola. Arịma oge anyị eruola, oge ọgwụgwọ nsọ anyị eruola, oge mbuli elu anyị eruola, oge akụkọ otuto anyị eruola. Kpọọ m n'akara 08068883613 kọwafụta ihe Chineke ime na gị. Eze ka mbụ n'ụwa, eze ka mbụ n'ụwa, eze ka mbụ n'ụwa, eze ka mbụ n'ụwa. Hey, hey, eze ya rụmi matara shika ịhọrọla mmanụ ahọrọla ya like Samuel Ogbonna ya Brett Jerry Epula gọzọ họrọ akara nke 15 biko chọọ ọzọ họrọ. Chineke echeala gị. Bright Jerry akara nke ịhọrọla si n'akwụkwọ Job isi nke 36 amaokwu nke 11. Ọ sị if they obey and serve him they shall spend their days in prosperity and their years in pleasure. Chineke na-agwa gị taa sị ya rụma gị hụ gee ntị gị ṅaa ntị na ha ahụ ọ gwaga gị fee ya ofufe si ụbọchị niile ị ga-ebi ndụ gị ga-ahụ ga-anọ n'ime ọganihu pleasure and their years in pleasures. Pleasure he niile ị chọrọ jula hall ị chọrọ nnọọ gaa na-egoli na-eri na-eme enjoy pleasure mgbasa aka oriri pleasure enweghị ihe nyega gị nsogbu enweghị ihe kpaga nga Asia on one condition if you obey and serve the Lord. He niile ị chọga ka Chineke ga-eme na gị. Anyị si Chineke ka ya nye gị amara ị ga-eji na-efe ya n'ime mmụọ na eziokwu ka nkwa o kwere gị taa bịa na mmezu. Jerry nwanne m nwoke ya rịela gị mma immediately. Obere meze nwa akọghị m n'elu ụwa onye o buliri ebuliwo ya. Onye Chineke gọziri ọ gọziela ya, onye o buliri o bulichana ya elu. Ejila ese ala ya okwu, ejila akọ ala ya asịrị. Pinky darling isi m nye gị akara nke 18 ya wụ 18. Ọrịma akara nke 18 o si n'akwụkwọ ọpụpụ isi nke 14 amaokwu nke 14 ya wụ Exodus chapter 14 verse 14. Ọ sị the Lord will fight for you, you need only to be still. Ebe ahụ na-ekwusi Chineke ga-alụla gị ọgụ naanị ihe ọchị gị ma ewu dere juu. Chineke nke igwe ga-alụrụ gị ọgụ, Chineke nke igwe ga-eburu gị agha, Chineke nke igwe ga-alụrụ gị ọgụ, Chineke nke igwe ga-eburu gị agha. Dere jinjinjim anwekwala
Chineke nke igwe galụrụga Pinky dere ji akpanwekwala. Chineke nke igwe ga-eburu gị agha. Chineke ekwela gị mkpasa ahụ ga-alụrụla gị ọgụ gị. Ka ị ga-eme na ahụ gị mechie ọnụ na-ele anya ma Chineke si alụgala gị ọgụ. Ga-ejekwala jiji ime ekema noise. Be still and know that he is God and he will fight for you. Ya jikpa ahụrị na ndụ gị n'aha Jizọs. Amen. Hello, umeze here indicate. Hey. Hey. Eze gambo no. Hallelujah. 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 Ọrịmatoni Onyebuchi ka ị hụrụla si n'akwụkwọ ochie ịkọrọla akara nke 12 ochi n'akwụkwọ ndị Efesọs isi nke 2 amaokwu nke 8 Ephesians chapter 2 verse 8 ochi for it is by grace you have been saved through faith and this is not from yourself, it is the gift of God, not by works, so that no one can boast. Ochi ọwụ site na amara Chineke ka eji zọfụta gị. Shọwụkwa site n'okwukwe, shọwụhụkwa maka na ọwụ gị, shọwụkwa n'ọwụ ikeke gị. Ochi n'ọwụ onyinye Chineke, n'ọwụhụ ọrụ aka gị, n'ọwụ onyinye Chineke. Arịkwa gị ijeje gbasama aka so that no one can boast. Ọkwanụ mmanụ abịabịa gbasama aka shi ọwụ ya mee na gị ya. So ha ọwụla Chineke ga-eme na gị ọ maka amara ya ebe ị nọ nakwa ntụkwasị obi ị nwere n'ebe Chineke ị nọ. Ọwụkwa ihe mmanụ ga-eme na gị, ọwụ onyinye Chineke. So anyị na-achị Chineke amara ya ahụ nnọọ nwere ebe ị nọ, o jikwe gị nkwachi ihe niile ndị ahụ ọ ga-eme na gị ya mee na gị. Some people ga-achọ ịbịa claim ma show nwo mere ya, ọwụ m bringere ya up, ọwụ m brọtụrụ ya up, ọwụ m brọshiri ya ashị ọchị mma ya ga-eme ya. Ahụ ha akwụkwọ ọrụ aka mmanụ nke mmanụ ga-abịa ji aja tụgbọnụ si ahụ amara ya nwere n'ebe ị nọ nakwa okwukwe. Sọkwa ochi jejere anyị si ọrụ ọma Chineke ka ọ fụta n'ihe ya kwanụ ma ọ fụtala ihe ka ọsa ọbụọ asị m Chineke gọzie gị immediately. Chineke nara ekele. Omemgbọ nyiri ike o Chineke nara ekele. Agwọ lụrụ agwọ na pepero Chineke nara ekele. Ji a na-esi n'ite ya na-ekwu ome. Anyị na-ekele gị onye ukwu na ọgba aghara Philip Demo esimnye gị akara nke mbụ. Ọrịma Philip akara nke mbụ si n'akwụkwọ ndị Hibru isi nke 14 amaokwu nke 5 ruo na nke 6 ya Hebrews chapter 13 from verse 5 to 16. For he himself has said, I will never leave you nor forsake you, Philip. So we may boldly say, the Lord is my helper. I will not fear. What can man do to me? Chineke n'onwe ke ya kwuru sị, Philip, aga m ahafụ gị, aga m ajụ gị. Chi gị kwuo ya ike, kwuchie ya ike sị, mụnwa Philip, Chineke bụ onye inye aka m, ụjọ aga akpụ m. He mmanụ ga-eme m. Chi enwere ihe mmanụ ga-eme gị. What can man do to me? Ele ihe mmanụ ga-emefu m enweghị, n'ihi na Chineke chi ụjọ akpụkwala gị. Chi gị kwuo boldly sa Chineke onye ga-enye na-aga aka. Anyị si aka Chineke nyegala gị ya nyerekwa ya
chema n'ihu. O kwela gị nkwa shi aya ha ga-ahafụ gị, si aya ha ga-ajụ gị. Anyị si nkwa Chineke mee ikwere gị ya jikwakpa ahụrị ma ya gọzie kpọbọkwa gị immediately n'aha Jizọs. Amen. Chineke nara ekele. Chineke nara ekele. Ebube eluigwe. Chukwu bilie. Emukọnụ kwuru njọkwu mma. Ebube eluigwe bilie mee ka ọnụ kwuru njọ n'isi m ụmụnne m ka o kwuo mma. Ebe ahụ ụzọ anọghị, Chineke kwala anyị ụzọ n'aha Jizọs. Amen. Osita Livai isi m nye gị akara nke 24 ya wụ akara nke 23. Ọrịa mma akara nke 23 Osita Livai o si na akwụkwọ abụọma ya wụ Psalm 46 verse 1. Osi God is your refuge and strength, a very present help in trouble. Jehova bụ onye mgbaba gị, wurukwa ebe iwusiri ike gị, ọwụ ike gị. Si ọwụ onye na-anọ mmụọ ụla ịgbabara na nsogbu. Chineke ekwela gị nkwa si anya hụ ebe mgbaba gị, wurukwa ike gị. Anya hụ a very present help gị mọọlụ ịnọ na nsogbu. Mọọlụ ịnọ na nsogbu, ọ ga-anọrịrị nga ahụ ịzọfụta gị na nsogbu. So Philip nwanne m nwoke, ebe ọwụla ije ga, ụjọ akpụkwala gị ma otu ma otu. Osita anyị si ya site adị wa mma ya rerekwakpa ahụ gawa n'ihu. Osita Livai Osuji, Chineke gọzie gị immediately. Right, Jerry 15 has been taken. Popu Obinna Popu ishi họrọla akara nke 4. Popu Obinna họrọla akara nke 4. Ọrịa mma Popu ka anyị mara ihe Chineke nkwa Chineke ị na-ekwe gị taa site n'akara nke 4 ahụ ị họrọla. Ọrịa maka anyị hụrụla si n'akwụkwọ abụọma isi 91 amaokwu nke 1. Ọ sị, he who dwells in the secret place of the Most High shall abide under the shadow of the Almighty. I will say of the Lord, he is my refuge and my fortress, my God, in him will I trust. Onye ahụ na Chineke na-ekwu ebe she nga ahụ ịnọ nnọọ n'ebe nzuzo nke Jehova na-anọgide mma ọwụla. Shi ị ga-eme abide n'okpuru Chineke ahụ ga-ekpuchigide gị. Under the shadow of the Almighty you shall abide, and you will say the Lord is your refuge, your fortress, your God, in him will you trust. Ọwụ ihe ọma chi na-anọ n'ebe mgbaba nke Chineke ya wee nwee ihe ga-eme gị, enweghị eme gị n'ihi na okwukwe gị dị na Chineke. Mgbaba gị, nchekwa gị, ihe niile nọ na Chineke. Anyị shikpa Chineke iji kwe gị nkwashe gị na-edwelu in his secret place. Chi ọ ga-awụ refuge gị, wụrụ fortress gị. Chi ọ ga-awụ chi gị, your God, in whom you will trust, and he will deliver you from all evil that may come to before you. Yarela gị mma, my brother. Come and see what the Lord has
has done for me. If it were to be man, I would really. Popu. If it were to be man, I would really pay. If it were to be man, I would surely pay. You have done it again. Oh yeah, man. My team now too, you have done it again. Oh yeah, man. You have done it again. Oh yeah, baby. If it were to be man, I would surely pay. Nye ya dị m ọ gaghị ezuru m. Ị ma na nye ya nna m ọ gaghị ezuru m chacha n'elu ụwa. Oh, if it were to be man, I would really pay. Come and see what the Lord has done for. Ọrịmma ka anyị na-agakwanụ n'ihu Maazị Sylvester Eleke mere na ọrịmma ew na-ekele gị Batman Uchehara Agewo Chief Batlomi Uchehara agakwarụ Chief Omeziri ibe nke mbụ n'ala Nekede n'ala Onwudibia Nekede. Oh, my uncle in whom I am well pleased. I obere me mmashi ọnọ nga taa. Ana m asị ka Chineke gọzie ya immediately ya ezinụlọ ya. Chineke chọrọ nwụọ mma. Chineke mere nwụọ eze ndị ọma na England ya rela nnọọ mma. London man. Come and see what the Lord has done for me. If it were to be man, I would surely be. Maazị Sylvester Ifeanyi Ishinye gị akara nke iri si na akwụkwọ elebe akara nke iri si akara nke iri ọ na-abịa n'ike ọ ya were ya nkwa Chukwu n'isi gị. Maazị Sylvester akara nke iri si n'akwụkwọ ndị Hibru isi nke 4 amaokwu nke 16 ọ let us therefore come boldly unto the throne of grace that we may obtain mercy and find grace to help in time of the needy. Chineke na-agwa gị si gị bịa n'ihu ya gị hụ bịa na oche eze ya gị ụjọ ha rụkwala gị hụ bịa nnọọ ka nwa obi isi ike nnọọ fụra nnọọ bịa ihu oche eze ya chi ebe ahụ ka ị ga-enweta obi ebere ebe ahụ ka ị ga-enweta amara n'oge mkpa nakwa oge ị ga-eji na-enye na ndị mmadụ aka. So nwanne m nwoke ụjọ akpụkwala gị jee n'ihu Chineke o kwela gị nkwa sị gị bịa ha na ha ahụ ịchọga aya hụ ga-enyerere gị ya Chineke nye ha na ga-amara ya obi he niile abarala gị ụba ya nye gị mercy ya nwena gị obi ebere mara na he niile arịla gị mma. So Maazị Sylvester Ifeanyi ụjọ akpụkwala gị summon no courage, go to God in prayers, go to God in praises. Ọ ga-enye gị ihe niile ịchọga immediately. Ndewo. Cha Arema iwekwara ike gwa anyị n'akara 08068886113 Arema kpọọ anyị ka anyị nụrụ olu gị. Ekene ụwa isi m nye gị akara nke 21 Arema ekene ụwa ka anyị mara akara nke 21 na-ekwe nkwa Chukwu kwega gị taa. Arema ekene ụwa akara nke 21 ịhọrọla si n'akwụkwọ abụọma isi nke 19 amaokwu nke 10 ruo na nke 11 ebe ahụ na-asị no evil will befall you nor will any plague come near your tent, for he will command his angels in regard to you to protect and defend and guide you in all your ways.
ekene ụwa Chineke na-ekwuchi enwe ihe ọjọọ ọwụla ị ga-adakwasa gị ma ọkwanụ ọrịa ọwụla ma ọkwanụ ihe nripịa ọwụla ị ga-abịa ndo ụyọ gị. Shayahụ ga-enye ndị mmụọ ozi ya iwu maka gị. Shayahụ ga-agwa mmụọ chekwaa gị ma kpuchiekwa gị na ihe niile ị na-eme. Onye ewu ndị mmụọ ozi iwu banyere gị o. Ekene ụwa onye ewu ndị mmụọ ozi iwu banyere gị o. Ka ha chekwaa gị ebe ị na-arụ ọrụ, ka ha chekwaa gị ebe ị na-eje. Ịma na onye ewu ndị mmụọ ozi iwu banyere gị o. Anyị chi ndị mmụọ ozi nwụrụ ọkwa ọrụ ahụ Chineke dịla nwụ na ndụ gị immediately. And exercise the authority that is given unto you by your Father. Amen. Jesus has given me the authority to trample upon serpents and scorpions, and they shall by no means harm me. I am walking in dominion. The Lord has given me the authority to uproot and to plant, to curse and to bless. And they shall by no means hurt me. Alema toboy uche toboy ishimne gi akara nke 22 ebe ahụ si, when I see the blood I will pass over you, and the plague shall not be on you to destroy you when I strike the land of Egypt. Ebe ahụ si n'akwụkwọ Exodus ya akwụkwọ ọpụpụ isi nke 12 amaokwu nke 13. Chineke na-asị ebe ahụ ọ na-ekwe gị nkwa si aka ya n'isi gị ga-eme enwe ihe ọwụla ga-ebibi ndụ gị. Ọ sị when I see the blood I will pass over you. Ya ihe ọjọọ ọwụla ezuberela ndị ka ekwensu enwe eke ga-abịa nge nọ, n'ihi na ibu akara ndeke Chineke, ibu akara ke Chineke. Enweghị ihe nripịa ọwụla edomana ndị ọjọọ ị ga-abịa gị na ndụ. Chineke emeela gị onye echekwara echekwa, ọgụfụla gị na ndị ihe ọjọọ ga-eme. Anyị chekpa Chineke chidoma gị, ya domakwa gị na-echekwakwa gị na-aga n'ihu n'aha Jizọs. Toboy uche I am walking in dominion. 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 Onye na idega ha ọwụ Turkey ọwụ Pakistan ke na ka ọwụla anyị amara na si ewu nwanne anyị anyị amara na si iwu onye beka anyị nsogbu anọ anyị amarakwala onye ewu anyị amara na gị ọ dị mma itinye gị akara nke 12 ya 12 o chikwana n'akwụkwọ Timoti nke 2 isi nke 4 amaokwu nke 18 ebe ahụ na-asị and the Lord will deliver me from every evil work and preserve me for his heavenly kingdom. To him be glory forever and ever. Amen. Chineke ekwela gị nkwasị ahụ ga-anapụta gị n'aka ọrụ ọjọọ niile ma chekwa gị maka ebube nke eluigwe ya. Achịkpa aka ọ ga-esi arị na ndụ gị. Chineke ga-echekwa gị enwe nzube nke ndị iro, enwe ihe ọjọọ niile emere ka ga-enwe isi n'ebe ị nọ. Chineke ga-echekwa gị n'aha Jizọs ma napụtakwa gị n'aka ha ọjọọ niile. Ọ ga-anapụta gị n'aka ha ọjọọ niile ezoberela gị. N'oge nke na-eruo eze ka ịbụ n'ụwa, eze ka ịbụ n'ụwa, eze ka ịbụ n'ụwa, eze ka mbụ n'ụwa, eze ka mbụ n'ụwa, lemu eze ka mbụ, lemu eze ka mbụ.
lo wenu enuna. Arema Queen Chizi Kizi Ishimnyegi nke iri na otu Queen Chizi Kizi Orema ka anyị mara he akara nke iri na otu ị na-ekwu maka gị Queen Kizi. Ebe ahụ shi n'akwụkwọ Orema ebe ahụ shi draw near to God and he will draw near to you. Ya oge pụlayo Chineke ndụ ya pụlayo gị ndụ. Chi gị sacha aka gị, cleanse your hands, you sinners, and purify your hearts, you double-minded. Hey. Chineke ọgwaga gị shi gị hụ bịa ya ndụ aya hụ ga-abịa gị ndụ ke ewu nkwa okwu gaga ndị Chineke bịa gị ndụ ịmara na shi ha agamana gị siriri werere aha ndụ gị na forward march ever ka ị ga na-aga. So Chineke na-asị gị pụklayo ya ndụ ka ihu wetu aka gị ahụ